Ndị be anyị ụtụtụ ọma nụ. Nke onye chiri ya zere. Ọ Queen of Nuremberg na-ekwu, eze nwanyị na Germany. O nwere ife ka m introduce this morning. Ọ gbasara omenala, mana ihe omenala na-amasị m. As onye Igbo, I love culture so much and I respect culture. Ihe nchịkọwa n'ụtụtụ a bụ maka egwu, ka esi agba egwu. Ị na-anya n'ekike m n'ụtụtụ a, ị ga-afụ na ekike nkere dịka ekike ụmụ nwoke somehow. Maka gịnị? Na egwu nke nchọ igosi unu ka esi agba kịta abụ egwu ụmụ nwoke, otu ụmụ nwoke si agba ya. Egwu Chief Osita Osadebe ka m ga-agbara unu n'ụtụtụ a, gosi unu otu ụmụ nwoke si agba ya, maka na onwe ndị aghọtara ka esi agba egwu omenala, egwu Osadebe. Mgbacha nke a, m ga-egosikwa unu otu ụmụ nwaanyị si azọnye ọgwụ ya, maka egwu niile nwere etu esi eme ya. Ịghọtago? O ji wee bụrụ ife omenala. Ngwa ka anyị were Osadebe wee soro ya n'ụtụtụ a. Egwu ọgaranya adị eme ya n'ike. Otu akụ nwa ka esi agwụ ya n'ime anyị, ịkụ ka esi jiri ya. Otu ụmụ nwoke na-esi eme ya. Ọgaranya adịghị eji agba ọsọ. Ọ bụrụ onye yi agbada, ole emebi otu a. Ifuru otu nsi zonye ọkpa, otu akụ nwoke na-ese weri ya, o wee na-aga. A na-ewenye ife na-efe enu. Otu a Ebubedike ewenye Ebubedike fe enu wee gaa, wee na-eweri ya nwayọ. Ka m nchenjie, ka m gosizi unu otu ụmụ nwaanyị, ndị nwunye, ndị lọlọ ibe m, ndị queen, otu anyị kwesịrị isi na-aga, ma anyị na ndị di anyị na-emebe ya. Ị na-anya, ị ga-afụ etu ekike m dị kịta. Ife a bụ complete ekike nwaanyị Igbo. Ifuru na nwaanyị zuru m arụ kịta.
ịbịa kwadosie pụta ijide handkerchief gị. Ụfọdụ oge handkerchief ifuru abụkwa maka hit, ọ iji mega anyị. Ị bụrụ nwaanyị ma ị mara elecha nlecha ife kọrọ goo, maka onwekwe nwaanyị mara mma karịa ibi ya, onwekwe nwaanyị jọrọ njọ karịa ibi ya, kama nọ otu isi lecha nlecha ka ị ga-esi ma mma. Nlecha ya bụ mma gị, ya bụ na ị na-agba ya bụ egwu, ị na-eme ha nkige otu a, ihe niile a bụsi ihe eji enyelụ ndụ aka. Ngwa ka anyị gbaa n'Ọsadebe, ụmụ nwaanyị ibe m, otu a ka esi agba Ọsadebe. Di gị na-aga, ngị nwa na-aga, otu ị kwesịrị isi na-aga na-esu ya egwu. Ife ji ka mba na-edere akwa